IPOB na Ohanaeze nwere nsogbu, and ịgbakọ ife IPOB na-eme 90% of it I behind it Ohanaeze ife anyị ji bamba na isi na ndị IPOB ndị na-egbu mmadụ ma onwebeghị onye bagburu. Ihe anyị na-agwa federal gọọmenti ha jide ndị a na-azụ ebi na-egbu mmadụ n'ọba terrorists. IPOB is never terrorist, and Ohanaeze never accepted the ban on IPOB as a terrorist. We never accepted that, and we will never accept that. Onwe nke iwe ife gbasara Biafra afa, my brother, ikwu okwu ọjọọ maka ha, aga m egbu egbu. Hello my brothers and sisters, my friends and my well-wishers. Abrọkwande great well na for still abiga GM sekes n'okosi. Anyị bụrụ bata ọzọ n'ogruchi nke taa kpọmkpọm. Igbo mụrụ nze m ọzọ, ndị onye ama na-ege ntị. Asa dị mma asatọ dị mma nke onye chiri ya zero. Dịka ise soro anyị, echefukwana ka ije na our YouTube channel and subscribe. Go to our Instagram and Facebook page and follow us. Sekes n'okosi. Ka anyị na-ewetara gị ya ebe ọ na-adị gị mma. Dịka ise kiri ihe onyonyo a, Ohanaeze ndị Igbo apụtakwara wee gwa Nigeria Federal Government okwu banyere IPOB nọ na mba niile dị iche iche. Ọkachasị ndị nke nọ na South East anyị agba gburugburu na onwe ha adịghị ha bụ n'obi banyere ndị IPOB, na onwekwa adịghị ha bi n'obi banyere Biafra, na onwekwa n'okwu ọjọọ ha bi n'obi banyere Biafra, na Biafra bụ nke ha, na Biafra ka ha kwenyere. Ha jikọhara wee na-arịọ Nigeria Federal Government si ha biko dododo ha kpụ okwu ọjọọ megide ndị Fulani bụ ndị nke na-achị ehi n'ime ọhịa na-egbu mmadụ, na onweghị ihe gbasara ndị IPOB bụ Indigenous People of Biafra. Ya bụ nwa amadu kwuru ọtụtụ okwu banyere IPOB, ya nwa amadu kwukwara ọtụtụ okwu banyere ndị Fulani. Mma kwụchanwu ihe okwu dịka ise kiri ya, echefukwara ka ịtụsara m meseji a ma zisara m ozi a nke ọma. So onwe onye ga-amụta nwa ghara na-ekpe ekpere ka nwa ya ghara ike ya. IPOB na Ohanaeze nwere nsogbu, and ịgbakọ ife IPOB na-eme 90% of it I behind it Ohanaeze. I behind IPOB's activity. That I ji bamba na isi na ndị IPOB ndị na-egbu mmadụ ma onwebeghị onye bagburu. Ihe anyị na-agwa federal gọọmenti ha jide ndị a na-azụ ebi na-egbu mmadụ n'ọba terrorists. IPOB is never terrorist, and Ohanaeze never accepted the ban on IPOB as a terrorist. We never accepted that, and we will never accept that. So the activities to redress the injustice and fairness denied to Igbo nation. That's all. O nwere ihe mmadụ anyị nwa aha metụtara mgbe anyị dị ka na anụ anyị dị 13 years. Ife ngabigara oge ahụ o nweghị ka iwe obi ife gbasara Biafra afa, my brother, ikwu okwu ọjọọ maka ha, aga m egbu egbu. Ihe na-achọ ịgwa gị na ife anyị jiri anya anyị fụ at 13 years I soro n'enyi ozu if I hadn't before. At 13 years na-eje for something kilometers. It is average Igbo man who only Igbo, the late brother Igbo man will be reacting anytime Biafra a movement that nothing can stop. It cannot die.